Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 13. N'afọ nke 18 nke eze Jeroboam, Abija malitere ịchị Juda. Ọ chịrị afọ 3 na Jerusalem. Aha nne ya bụkwa Makaya, ada Viel nke Gibeon. Agha wee dịrị n'etiti Abija na Jeroboam. Abija wee lụọ agha na ndị agha dị ike, ihe dịka 100,000 mmadụ anọ ahọpụta. Jeroboam wee lụọ agha na 100,000 mmadụ 8 ahọpụta, ndị dị ike ma dị ike. Abija guzoro n'ugwu Zemaraim nke dị n'ugwu Ifrem wee sị, Jeroboam na Izrel niile, geenụ m ntị. Unu amaghị na Jehova Chineke Izrel enyewo David alaeze Izrel ruo mgbe ebighị ebi, ya na ụmụ ya site n'okpueze unu. Jeroboam wee nwa Nebat, onye na-ejere Solomọn ozi, nwa David, biliri wee nupụ isi megide onye nwe ya. Ọtụtụ ndị ajọ omume zukọtara n'ebe ọ nọ, ndị mere ka ha sie ike megide Rehoboam nwa Solomọn, n'ihi na Rehoboam bụ nwatakịrị nwere obi dị nro. O nweghịkwa ike iguzogide ha. Ya mere unu chere na unu nwere ike iguzogide alaeze Jehova nke dị n'aka ụmụ David. Unu bụ nnukwu igwe mmadụ. Unu nwekwara iko ọlaedo ndị Jeroboam mere maka unu dịka chi. Unu ewepụghị ndị nchụaja Jehova bụ ụmụ Erọn na ndị Livayị, ma mee onwe unu ndị nchụaja dịka ndị mba ọzọ, ndị na-abịa iji oke ehi na ebule 10 doo nsọ bụ ndị nchụaja nke ezinụlọ ndị na-abụghị chi. Ma anyị bụ nke Chineke Jehova anyị ahapụbeghịkwa ya. Ụmụ Erọn bụ ndị nchụaja na-ejere Jehova ozi, ndị Livayị na-arụkwa ọrụ. Ha na-esure ihe nsure ọkụ n'ihu Jehova kwa ụtụtụ na kwa abalị. Àjà nsure ọkụ na ihe nsure ọkụ na-esi isi ụtọ na akụkọ ifo ka e debere n'usoro n'elu tebụl dị ọcha. Ihe ndọba oriọna ọlaedo na oriọna ya na-ere ọkụ kwa mgbede. N'ihi na anyị na-eche Jehova Chineke anyị nche, ma unu ahapụla ya. Ma lee, Chineke a nọnyere unu dịka onyeisi ndị nchụaja ya n'afọ opi, iji tie mkpu megide unu. Unu ụmụ Izrel, unu alụọla ọgụ megide Jehova Chineke nke nna nna unu ha, n'ihi na unu ga-eme nke ọma. Ma Jeroboam mere ka ndị agha bịa n'azụ ha, ebe ha nọ n'ihu Luda, ndị agha na-eche nche n'azụ ha. Ndị Luda lere anya ma hụ agha ahụ dị n'ihu ha na azụ ha. Ha wee tikuo Jehova. Ndị nchụaja wee fuo opi, ndị Juda wee tie mkpu. Mgbe ndị Juda tiri mkpu, Chineke tiri Jeroboam na Izrel ihe n'ihu Abija na Juda. Ụmụ Izrel wee gbaa ọsọ n'ihu Juda. Chineke wee nye ha n'aka ha. Abija na ndị ya gburu ha nke ukwuu, nke mere na 500,000 n'ime ndị Izrel ahọpụtara dara n'ahụhụ. N'oge ahụ, e gburu ụmụ Izrel n'ala. Ụmụ Luda wee daa n'ala n'ihi na ha nọgidere na-ekwesị ntụkwasị obi nye Jehova bụ Chineke nke ndị nna nna ha. Abija wee chụsoo Jeroboam wee nara obodo n'aka ya. Betel na obodo nta ya, Leshana na obodo nta ya, Efrọn na obodo nta ya. Jeroboam enwetaghị ike ọzọ n'oge Abija, kama Jehova kpagburu ya, o wee nwụọ. Abija wee dị ike, lụọ ụmụ nwanyị 4, mụọ ụmụ nwoke 25 na ụmụ nwanyị 6. Ihe ndị ọzọ Abija mere, omume ya na okwu ya, dị n'akwụkwọ Ido onye amụma.